Ụmụnne m ndewonu batawanụ ndewonu. Aha m bụ Nwaada Igbo Malin Ngozi Chukwuka onye ọcha. Batawanụ. O subirila. Unu echetala omenala Igbo agaghị efu. Omenala Igbo efula. Batawanụ. O subirila. Ee, aha m bụ Malin Ngozi Chukwuka onye ọcha, nke na-ewetara unu omenala Igbo efula. Omenala Igbo agakwana efu. Ọ ya ka m ji sị ka m kpọọ nwoke, kpọọ nwaanyị, kpọọ nwata, kpọọ onye ọbụla ka unu batawa. Ndị otu m nọ na TikTok, biko gbagharanụ m. Asụsụ Igbo ka m na-asụ. Abụ m nwaafọ Igbo, na ihe Igbo na-atọ m pịrọ, ọ na-atọ m pieces. Asụsụ Igbo ka m ga-asụ. Ndị nọkwa na Facebook edisaidiziri m ka m gakwuzie Facebook live, but ọ dịchaghị clear, so m ga-ewepụ nke Facebook live. Biko na gbagharanụ m. Ka ọ bụrụ sọsọ na Prime TV ka ọ gara live, ka ọ bụrụ sọsọ na Prime TV ka ọ dị live, gbagharanụ m. So sọsọ na Prime TV ka anyị nọ live, and then Facebook emecha m ga-share unu ya. So biko nụ, anyị na-eche unu ma ọgbakọ ndị Igbo anyị wetara unu ya n'oge gara aga, wiki gara aga. Ọ tọrọ pieces, so asị m weghachite azụ. Na unu makwa na onye na-akọwara anyị ihe gbasatara ọgbakọ ndị Igbo anaghị achọ, ọ dịghị onwe part 2. Asị m ọgbakọ ndị Igbo, omenala Igbo efula. Gbagharanụ. Ma enwere na ụmara nwekwara ọgbakọ ndị Igbo nwe omenala Igbo efula. But onye na-ebutere anyị ezi ọma na omenala Igbo efula ka m kpọbatakwa ọzọ, Maazị Eze Mmụọ Ihe Anyị Chukwu. Dede Maazị, ndewo. Igbo ekelela gị. Igbo mma. Ndewo sa. Ise. Unu amarala na ihe anyị ji bata taa. Ihe anyị ji bata taa bụ ihe anyị bukwara afọ gara aga. Igbu ụmụ ejima n'ala Igbo ọ bụ ihe mere eme, a na-emerechi ya. Ọkwa na anaghị eme ya n'ala Igbo. Anyị ga-ebidokwa, anyị ga-atụnyekwa aka n'obodo ọzọ a na-emerechi ya, maka o nwere ndị na-eklem, amam ihe unu na-akpụ ya n'ala oyibo, English, that na a na-emerechikwa ya n'obodo ndị Hausa. So ha iji wee sị ka anyị were ya weghachitere unu nke a na-akpọ part 2. Dede mụ Maazị, ngwanụ kọwakwara anyị onye Igbo ọzọkwa biko, oge ọbụla ị batara, maka o nwere ndị na-ama gị ka amakwara ndị onye Igbo sa. Ndewo ụmụnne, ekelela m nnu. Igbo nwe m ekelela m nnu. Aha m wụ Maazị Ihe Anyị Chukwu Anyanwụ, awụ onye isi ndị ntọala ọdịnala, otu na-ahụ maka ihe gbasara ichekwa ọdịnala, omenala na ndị niile na-eme ọdịnala na omenala. Otu na-ahụkọ maka ihe gbasara ihu arụsị ma ihu mmụọ niile n'ala Igbo, kachama mmụọ nke obodo nwe, na ndị na-anọ ihu mmụọ ahụ, na ndị na-esokwa n'usoro mmụọ ahụ, na ndị na-eso usoro ọdịnala, na ndị na-eso usoro omenala. Otu ndị na-ahụ maka ihe gbasara omenala Igbo, ichekwa na idukwa na ihe ya ọfọ na ihe ndị ọzọ dị iche iche, wụcha ihe ndị ochie ndị nna nna anyị hapụrụ. Otu ntọala ọdịnala na-eledo nwa anya, na-echekwa nwụ, na-ewehakwa atụmatụ ihe a ga-eme iji hụ na ihe ndị ahụ emebighị, na ndị megakwana ya na nwoke ya ahapụghị ihe mgbe kwesịrị na-eme. Ndị ji ọfọ ga na-aga ọfọ, ndị nụkwana ihu mmụọ na-agọdọ mmụọ, ndị na-eme omenala na-eme omenala na-emechi ike. Anyị nakwa ihe gbasara emume niile a na-eme n'ala Igbo, ịhụ na emere ya ka e kwesịrị iji mee ya. Ma ichi ala ịlụ nwaanyị ruo iri ji, emume ọbụla a na-eme, ma emume mmụọ ma emume ọdịnala, otu na-ahụ maka ya na ihe niile gara ka o kwesịrị iji aga. Ndewonu. Kama enwere otu ihe m chọrọ sha anyị mee n'anyị taa. Enwere onye otu anyị hapụrụ soma ndị ichie. Achọrọ m iji ohere
ekele ndị ọnụchiri anya nwụ ndị obodo ọnụchiri anya nwụ obodo ndị obodo akpọga Uturu na Ọkigwe na-achị nwodima ahị nwanne anyị nwoke jere ọwụ ije ọ ga-aja hụkwa ọzọ ma ya rula ya na-ekelekwanụ ezinụlọ nwoke m ahụ eji akpọ ya amara nwoke ama obi ya ọ Prince Kenneth ma ekele nwụ chinwo biko nwodima ha emekuru nwụ kama anyị amarachi onye nwụrụ anwụ anwụcha ahụ enwere ebe o ji anyị dịla ya oji ọ gakwara emechakwara ndị ọhụụ ọzọ ụmụnne ọwụ iji gwa nnọchi ahụ eji emekwa anyị kama n'agbanyeghị ihe niile ndị emegani anyị akwarachi anyị ga-ejere Igbo oji dozie ihe ndị lalalalu mejikwara ndị ka a ga-emeji emeji ekelekwala m na ndị obodo ndewo dede m ịma asị ka ikele ikpekwala otu isi kpe ka mụ atụnyetụkwa ntakịrị ihe ka mkpụrụ obi ndị niile lara ala nọta na ndụgwa ise ihe anyị ji wee bụrụ okwu abịa taa bụ gbagharakwanụ m ma asụtaghị ya otu nsi mara ka m na-asụ ihe anyị ji bịakwa taa bụ na anyị buru afọ gara aga wiki gara aga anyị wetara unu otu esi egbu ejima n'ala Igbo mgbe gboo maọbụ ihe jiri eji nwanne anyị nwoke a na-akpọ Spencer anyị enwelụ ọ batabeghị o nwekwa ike ịbata ma mma ọ ga-abata ọ batara chi ọnwụ datụ na na-egburu na anyị wasịkwa na-egbu gị ọsị na-egburu bịa wetara anyị were something tụbatara anyị ihe ahụ ọ tụbatara anyị mere na Ebonyi steeti achọọla m ka m ga-esi wee tinye nwuo ya etinye nwugwu m ya maka YouTube na enwere ihe a ha nwere copyright on it so okwego m tinye ya so anyị sị ka anyị tụtụkwa anyị rụtụkwa ọnụokwu ahụ bifo anyị agawazie ihe ọzọ dede m o nwere investigation ihe ndị ọcha na-akpọ investigation ị mere tụwọsọ ihe ahụ enwere ka Spencer and amachi meji ohere kwuo ya ndị ọlaụ ndị isi agụ na Ebonyi steeti nnụnụ olu m na-eme anyị na-edela anyị ihe na comment section ọ kwuchara ya ma akpọ onye Ebonyi steeti mma anya ya kwa omego omenala ya gwa m na enwere onye isi agụ n'ubunana na board of trustees anyị na ọ ga-akpọ ya akpọkwana ya onye ahụ akpọgara m ya ọhịa mere m ji ịhụ aba ahụ m ọsịsọ maka nga m chọrọ inwe nwokorobịa ahụ lee ma ọ ga-abanye n'anyị kama igwe ịma na ndị ụlọ na netwọk igwe ntinyekwa aga ma hapụzi ya onye mere m ji ma nwokwuru ya wụrụchi ozugbo ihe ndị ahụ niile akpụrụ wachi ha anyị hụrụ na onyonyo ahụ wachi maka ndị isi agụ na nwoke nwoke ga-agba akaebe na ewudu ha emega ahụ n'isi agụ ọwachi ya ewu okwu achị ma enwere ihe ndị mmadụ eji akọ ma eji ga-enwo ntị enwere akọ ndị mmadụ eji akọ ma eji ga-enwo ntị nwekọcha ya kpa ndị ọra na-agba eje maka ihe gbasara ejima omenọdụ akọmara ya kama nke ọha niile anyị mere nwokwu achị ka ọ nwa emejekwa nwochi gịcha ahịa emere gịcha o mere gwa m nke o mere ọnwụ na mpa gị kwukwu gị jikwara achị gị na enwere ebe o mere na ebe dịkpa mpa gị kwukwu ahụ si na o mere ebe dịkpa ndị mere omehụ n'obodo unu ya ma ndị Igbo ji eme ya ndị mere enweghị onye mere ya n'obodo unu ọnwụ na asị na ọchịkwa na o mere na egbelu ndị egbelu gị tukwu egbelu agwa gị na o mere na Owerri gịnị mere na omehụ obodo unu bikọs ya mere na obodo na ị ga-ama ama m old man nwụrụ at the age of 120 something ahụghị ejima ụmụ nwoke so ihe mgbaga ụkwụ aka ka nwa nwụrụ ndị eme n'ọdụ ha nwụrụ ama ma ụdị ebe 2000 ka nwa nwụrụ n'ihi na mere egbughị mmụ ama m ndị okenye ka m gwara gị mma ọgwụ na akọla m mma okenye nwoke abụọ nwụrụ 120 something years ndị ejima nso a na-akọ akụkọ ga-ajụ onwe gị ele ebe ọ na mere ele ebe ihe na mere maka ozugbo ihe niile ahụ ga ka nwa bekee kpọga evidence show ga otherwise agwala ngịcha aha eji akpọ ndị ewe ejima aha ahụ na onwe ka ya
ọnwụ ahụ ọjọọ anakwa agwa gị chi egburu ejima n'ala Igbo ndị anyị na-agbụghị ejima n'ala Igbo na-ekwuokwa maka enwere onye onyonyo eji ala anyị a na-akọwa ụmụ okorobịa abụọ gaa na ebe 50 years anwụ the last twins egburu na isi agụ okay ebe nnọọ the last twins egburu n'isi agụ my first question nwụ 1914 ka nwa bekee tekiri over the whole of Igbo land onjuka ejiri mee amalgamate Nigeria join ya South and North together 1914 na because before ndị Igbo nwa ndọcha lụgọ ka ekweghị ndị eji akpọ ndị ekumeku ekweghị ọ ma baba defeat anyị ka nwa bekee na nwere ike join ya South and North together enwe Nigeria mee nwekwara Nigeria nwa bekee chiga ma nwa bekee chiga nwere ndị court clerk nwee ndị kọtịma nwee ndị warrant chief etichara na community niile ndị niile enweghị right ime anything oles ma na ahụ order from nwa bekee kwa nna nwoke ya kwa onye ọ stop the killing of twins so na elekpa community na jiri nwee ike igbu twin without nwa dị isi ịma hapụ emeghị nwa arrest ana m akwachi warrant chief and nwoke created all these warrant chiefs nke enwere eze ma nwa bekee bịara wụ eleha ya Ọnịcha arọ na nri ndị ka ọzọ nwa bekee ji aka ya create cham so anakwa agwa gị chịtati na egburu twins ele onye na-anye ga ọdachi gbuo twins ele obodo na-eme ele obodo megaghị without the consent of nwa bekee chigide n'anya ochigide anya and isi aga ekwuga n'Ebonyi steeti nwa bekee chigide n'anya ochigide anya ya eru 1960 nwe nyere anyị independent menye anyị independent na 1960 ọ mahụ ka egburu twin because onye ndị mgbagịrị dị 50 years arịhụ 50 years o nwokele m gacha nwa the last twins okay menyere independent ọ egburu twin from independent to ma military take it over ọ na udiri military regime ka egburu mmanụ military emeghụga arrest ndị military emeghụga arrest emeghụga firing squad igburu mmanụ amarachi igburu mmanụ ya enwe obodo gbuga mmanụ ndị a na-eje menwe arrest ele ihe ndị mmanụ kụkaghị ndị kọrọ aka ahụ ewu that Nigeria no under constitution kemgbe nwa bekee chiri bịa ele mmanụ na gburu twin ọwụ during the war ọwụ after the war military take it over kwa chigide ele mgbe ejiri gbuo twin achọrọ m ịma ka mmanụ gwa agịcha enwere ndị ga-eji egbu twin arịọ dịkọbachi enwere ebe eji egbu twin Abuja enwere heri iche mmanụ iyere na committee crime nweghị obodo ejila committee that crime but ikwu that n'obodo mega ya as omenala ya arụ official na-eme ya openly ọwachi ihe nche ọnụ chọrọ itinye n'okwu ahụ maka oge awọchiri m vidiyo ahụ oge m wọchicha vidiyo ahụ ihe njụ Spencer first of all how old afọ ole ka ndị a dị ọgwa m nsi oke na ihe m hụrụ na ihe m garitara na ihe ahụ bụ dat na ha si na a bịara na mama ha mụrụ ha oge amụpụtara nke mbụ papa ha kpọrọ ya buru ya baa ime ọhịa then bịa mụpụta nke abụọ akpọrọzie ha abụọ baa ime ọhịa then onye fada ihe njichiwazi ọchị bụ na ndị fada abụọ ahụ sevuru ha otu ka dị ndụ ruo ugbu a amanụ m na ọ sị na otu anwụọla otu dị ndụ ruo ugbu a amanụ m maka my grandfather oge ọ dị nna m dị 102 years oge ọ nwụrụ 1998 no 1982 or something 1982 1984 thereabout anọ m US that time so ọ bụrụ na ọ nwụrụ 100 and something years old that period ka ndị ndụ nna m ekwetarigo n'ụdị ihe ndị ahụ mere n'ala anyị so ya ka m ji wee challenge kwa anụnụ Spencer si ya ngwanụ na ọ bụrụ na ndị a dị afọ ole a onye ọcha sevuru ha ajụọ ka ekwana ihe mere ndị ahụ ndị na-egbu twins oge ahụ si na sentensụrụ ha to death by firing squad o kwuru na agwa eziokwu na that means government has support Igbo twins so all here people mega individually or against the law so enweghị obodo ejila commit that crime anụ m Europe enweghị mma ị ga-anụ uzuchi nwoke jikwara were mma magbuo nwaanyị ya ọ nwaanyị jikwara were egbe gbagbuo di ya eji eme ya all individual
ọ mmadụ ga-afọ chee echiche ọjọọ mee ha o chere ofu ahụ si obodo niile kwadoro ha ahụ omenala obodo ji akwado uduru ha ụmụ nwaanyị ji amụcha nwa ụmụ nwaanyị ji ara ime jee shie afọ ime ụmụ nwaanyị ji amụcha nwa were nwa mụrụ jee li ya dozbin ofu ahụ si obodo kwadoro ha omenala obodo kwadoro ha nwaanyị ahụ mega o mere ya kpa obi ya dị maka ebe ole nwere ndị ọma enwere ndị ọjọọ enwere mmadụ ịfụghachi omenala Igbo ahụ ji egbu o jiri chi onye ahụ enwe uche onye ahụ amachaghị maka ha ihe ndị ọcha chọrọcha anyị na-ekwu ka ndị ebe ka anyị na-agbara omenala na ọdịnala ọsọ anyị ekwughachi omenala na ọdịnala enweghị nsogbu ọkwakpọ ụka jiri nwee nsogbu kere maka ebe ha ọma mega ha ọjọọ megakwa maka enwere ndị ga-ewere ha ahụhụ ọma gbanwee ya awụ ọhụụ ọjọọ nwa na-eme ya nwekwara ndị ga-ewere ihe ọjọọ mee akpanwe ga-eji mee ya wụọ ihe bara ndị mmadụ uru ya ụwa ọhụma kama ha gwa gị omenala Igbo akwadoghị igbu mmadụ ndị mmadụ ji egbu mmadụ n'omenala Igbo ndị mmadụ ji egbu mmadụ ọwa obi maka chi obi dị awụ ịwara ndị mmadụ jikwa achụkwa mmadụ ndụ n'omenala Igbo ọkwa kpọrọ ime ụka ndị mmadụ ji egbu mmadụ ime ụka ndị mmadụ ji azụ mmadụ ndụ na ụka e nwere onye aka mma m si mara ya o ji eju ụka eje ya mma bịado ụlọ nke m bịadoro ụlọ hụ ụkwụ ya jiri zaa mmadụ na achawu bishọp chọọchị nwo engwa gị Pentecostal chọọchị ọwa Anglican ọwụhụ he bishọp one of the top 5 Pentecostal church ama Nigeria bishọp chọọchị nwo ahụ mere ya achiere ọkwụ ka ịwara ọwụ naanị ndị na omenala ndị eji eme ha ọjọọ bishọp chọọchị nwo mere ya chiere elekwana ji mee ya chiere ya ma ndị na ụka ụcha ha sent ọwụka ọwụ sent anyị na-agachi ụka mere ya ahụ ọ bishọp chọọchị mere ya o nwere ike ndị chọọchị niile n'ụwa chọọchị ahụ akwadoghị ahụ bishọp mere kama ọ bishọp chọọchị nwo mere ya kwụọ ya chiere ịwala amara m ndịrị ahụ bishọp nwo gburu nwaanyị bishọp nwo gburu ọ ụka kama anyị kpugachi ndị ụka ahụ mere ya ụlọ ha kpugawo onye mere anyị kpụkpọ onye mere ya ịfụ asụ omenala Igbo ji egbu ejima ka gbanye ebe o mere gbanye obodo ọwụ anyị ejiele mgbe omenala ndị ebe ahụ ji egbu ejima anyị kewụ ka ọjọọ wụ enwere obodo ndị emere autonomous community gị jee le mgbe emere autonomous community ọ wee echi o nwere ike omebe 30 years nwasị gị ahụ omenala anya eji eme omenala nna eji eme bifo ele mmanụ ji ewuru community ele mmanụ ji ewuru autonomous community ele mmanụ ji ewuru autonomous community that means ala nnu bidoro mmemme ahụ bụ omenala nnu bidoro mma ahụ emere na autonomous community maka ama ọhe nna eji eme bifo eme na autonomous community ọda ndị obodo ndị ọzọ nna nwoke wụrụ n'ime community ga-ama agba ka nna eji eme nnụnụ ka ekite obodo abụọ mmemme ahụ ọmụma ahụ a ga-eteresi mgbe emere na autonomous community anwụkwana onye iberibe anyị wụ enwere akpọ common sense ihe fụa ga-enyo ya kpa eji enyo eziokwu ga-eji aka fụala onwe ya acha ndị Igbo gburu ejima ndị Igbo gburu ejima ele ebe ha emere anyị ekwuola ya mbụ ma kọwala gị chi nwaanyị akpụga Mary Selection ọnịnị ka akpụga ya nwaanyị akwụ na-abịa ọba ahala Igbo anyị ji evidence chọba ahala Igbo onweghị obodo onweghị kọmuniti onye echi ahụ kpara ụkwa kọmuniti nwo ya dee ya comment section enweghị kọmuniti Igbo kpara ụkwụ mgbe o jere Wibibo enwere ike enye mmadụ argument si ndị Igbo anwụ ndị Igbo no problem but nke ọ bara Wibibo iwala obodo ahụ barakwana obodo ahụ nwere eze maka ndị Igbo enweghị eze ma nwa bekee bịara agwala nga obodo atọ nwere eze tupu abachima ndị Igbo eze nga mbe shisiri eze wu Nnewi igwe ndị Nnewi ọ ya onye mbe shisiri eze aka m ndị ka ọgbara ọhụrụ bifo eshima ndị ọzọ onye ọla gwara gị mmadụ pere gwa nsi ihe ndị obodo anyị eji eme enwere ndị meji ajụchi obodo nnu ele mmebido ejimenti agwa ele gwara m ehimere obodo nnu gaa hụchi obodo anụọna obodo ụfọdụ anụchana thousands of years before nwee the first days so lebe na afọ asha ahụ wee traditional something iwala because ndị Igbo ha oji ahụhụ ọjọọ gba afọ ya wee omenala so akọla akụkọ akọ ya anyị na-achị ndị gị je jọkwa ndị chọọchị na ị ga-ahụ nwa amị ya because ahụ na-ahụchi ejidela mgbo ụkwụ enweghị omume egburu ejima ala Igbo ekwugaghị m iji difendị omenala Igbo ha ekwugaghị ka ewe eziokwu nnukwu ka ewe eziokwu anyị ga mkpere anyị ekwuola ya chi pruvuola anyị enweghị ndị eji afọ ịntanetị eyi ọnụ aka
wụcha ndị ochi na ndị ụwa achụkahụ trafik enweghị ọzọ nwụchụkahụ trafik ọ njikwa nwoke sacha ahụfụ ya nọrọ kọtọm obodo nna ya maka ego iji gbagichi ndị Igbo ji eme onwe m gafụ mepe ọnụ o ji eri ji na ede akọta obodo nna ya iji nwee trafik ma ndị Facebook kwụọ ya ụgwọ ma ndị TikTok kwụọ ya ụgwọ ya akpụgide obodo nna ya ụwa enye ego ahụ ya richaa eche ma ọ dị smart echubula ka ya jiarụ onwu nna aga mashala kugbuola dede ma ebe anyị na-ekwu maka ejima ka anyị tụnyetụkwa aka na-ebu ha akụkọ n'ala Igbo na oge gboo akpụcha ekwudo ejima ekwue maka anyarị ma ndị ọcha bara anya ịma ihe mere ọwụ akụkọ enwere m akụkọ ejiarị ma anya ndị nwa bekee lụgụ ọgụ yes enwere ụmụ nwa bekee gaghere ụzọ ndị Igbo eji iwe meela mgbe ọ ga ahụ ka esi bido agbagichi eji anwụja ji egbu anyarị olu ha ọwụ misunderstanding onye ga-amụcha nwa gị nwa ya chi GBOO akwanyere anyị kwuga mmanụ nwunye ị na-agba gị ka ewe eziokwu na a na-apụ ukwu ịma na aha nwa anyanwụ nna m kwukwu anyarị onye gwa gị na ọ njike eji kpa anyanwụ ịbịakwa anyarị ahụ ga ahụ datina ozugbo ihe niile a mụrụ nga anyị iwala ebe 80% chacha ụcha ihe nwe ga-echemechi etega ha bleaching even enwere one of our auntie lulu di outside ụmụ ya niile wụcha anyarị ihe jikwute ihe a bụ na family anyị kwa my uncles older people anyị nwekwara anyarị na nke anyị ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị ka m jisi ka anyị tụnyetụ ọnụ n'okwu ahụ maka aha nna m bụ onye ọcha ahụ aha nna m chara ọcha like a na-akpọ ya deede onye ọcha ọ chara ọcha ka ndị ọcha but ọ gwaga ọ nọ 100 and something years before ọ nwụọ onwe onye si ka egbuo ya na ọ bụ anyarị ma ọkwa na ọ chafere oke so onye ka m ji chọọ ka irue ntụ aka n'okwu a ka a mara ma eziokwu kwa ma a na-egbukwa anyarị oge ahụ onye ọla eweli iwe biko ndị TikTok please anyarị is albino. We're talking about albino now after the twins. We're talking about albino. Dede ngwa gawa ịma onye ọla enweghị uche he kwara ya onye ọla n'ụwa achịchi ya nye ya akọ na uche enwere akọ mmanụ ga-akọla gị gaa ma asha ọwụ ha ewu okwu achị maka onweghị ọrịhụ funded iwala a na-ewuduru akọ ndị ụka ji ha ndị bekee anyị isi akọ enweghị sens maka ha ejekwa gị chigi onye ọla nụ ka ha rigolebụ bikos enwere ha ga-akọrọ gị gaa ma achị ha ewe achị omekihu sens atọ ishi egburu aha nna nwa anyanwụ and gị jee ala Igbo ị ga-ahụchi ndị zaga anyanwụ ri arịhụ aha mama wee nkwe na jee ala Igbo ga-ahụchi onye ọcha ekwuga na ndị zaga ya aha anyị ike ndị zaga ihe ndị abụọ ị ga-ahụchi otu ụzọ wụcha ndị wụcha bina so eleba na jinumi je kwụsị igba bino onye mekwara ọkwa meri selọtọ kwụsịrị igba bino onye ga-anwa ya shi ewere nwa ya gbuo enwe ihe nwa gị mere just because ọ chụcha egbuo ya ọ just because ị mụrụ nwa ụmụ gị abụọ achị anwụ egbuo enwe ihe gbuo mere achị ga ọtabụ a sị na amụọ ha na-alụsị na-achọ ha nọ like the child of the spirit ntị gwa gị chege nga na nwe this complication wụ that obodo this woman ije na-akpọga Ibibo obodo ahụ nwere mmụọ nwa eji efe nwere ihe abụọ ihe abụọ ahụ signifyịrị twins iwala kpejiri nwee mmụọ eji akpọ Jenu hekpa ka ndị nwa bekee wu Jenụwarị nwere ihe abụọ ịmana ndị ebe ka anyị ji alaik ihe ndị ọcha arụsị ndị ọcha ka nwa eji efe onye hụrụ na ya chịghị na aṅụ na March ọmakwa meaning of March abakwa April bụla ka nwecha nwụ na April amahụchi ihe ndị niile wụcha ha ejiri mee alleviate diabetes n'obodo nwa bekee iwala
Get your somebody na chita on the to the home Friday. They not happy. But Ojokola got the name Friday chief. Omashi Friday wa harosh. I got touching. I got touching. From Monday to Sunday, everything that you go watch harosh. Monday moon. Any nature go but harosh. Then they happen next week. Can you come? That Aroshino Ibuba Pavana maybe. And when Aroshin Ibu, oh, you have Bob. Aroshan Merengo, no Boda who have value twins. Let you have value twins, Pandy value twins. Okay, Elabana, you run in the Boga twins. Then you buy value twins. I believe like a shana on Dowsa, and when Dowsa would twins all. Ndi were value twins, and they Yoruba value twins. I don't understand that about twins, and they people value twins. But just because Ocho gives his own religion. Ya chikola moshi God a bad God. Ya that twins are a bad omen. You know the problem. A twins are a bad omen. I am about to convince them. But Mando Boda to take that action. The woman named those children. In them twins vote to against the king's order. You went king by that time. Ebe we here is a chigango. So who are Igbo? You know, ebe we here is a chigan deba. Oh, Igbo. So the woman revolted against the king's order. So Igbo na Igbo mune king ma merisele sobera. Ewe to uri, ewe to Onitsha, ewe to Aro. And even then in a way we twins ebu. So eleba na butu so. You are rich. Abba Hanuka Tifanya Mahi. Spencer just believe Oje me investigation proper. Oh, I bargain all the saga to the chiaba. And then got no both ways. But no bodo. I live on Obodo when I. But no bodo. I look like he said, this saga Alabama here became. Ambassador Spencer, join this program now. How about you are so if I and but always shame that now only Igbo without being sure get ridicule ridicule your clan without even being sure. You know, make I discover I get the story. Before you anything dirty about your clan, you have to be sure of what you are saying. You can't just swear because somebody shaking. All wrong. Onye cannot do that. Onye Yoruba cannot do that for a court over there without any sure. She help go away. But only Igbo gafwa na wasting time. He just amam him we get how get aga just me pon cut obodo gi ire hu sure. Ihe ị ga-emezi part of ihe anyị ga na-eme na program a bụ ka anyị na-educate people ka people happy ihe anyị kwuru ugbu a Igbo ịkọta obodo ka ndị Igbo hapụzie na ebe a ncha ekwu okwu onwe ha na-asị am Igbo I'm proud adị m Igbo I'm proud so onye ọbụla ọ bụ ha na ịmara omenala Igbo ọ bụ na ọ na-atọ gị otu o si atọ m onye akọta eze mmụọ na-ekwu onye akọtazila ebe o si ị na-akọtọ ala ebe isi that means na ị na-akọtọ onwe gị so ọ bụ proud onye bụrụ na ọhụ nwa anọ ha ka ọ ya na ị na-agị kwucha ebe gị wotu gashi oke onye Igbo kere iche ndị Igbo ndị ka ọzọ anwụghị ndị ọjọọ ndị mmadụ Igbo ha eche echiche eziokwu I don't think na Ambassador Spencer ga-abatanwu ịma oge ụfọdụ ekwu ihe iweta argument ọ dị ka onye ahụ ọ ga-ekwufe gị abụkwa mgbukwara ya ga-ama abata so ọ bụrụ na anyị ga-eme ahụ m ya ọzọ nwanne maka ihe kpugawu before mmanụ afọ ala mmanụ ụka especially ụka arịghị mma ana obodo gị ka ọwụ ụka arịghị mma ị ga-afọ abe bụ ndị obodo gị ebubo ọlụ ị ga-eche ha eche mee nyocha n'ime ya achọ m onye obodo ya mere ọjọọ ya kpuwe ọwụghị mkpuru achọ m onye ọlakpuo ọjọọ obodo ya mere ha kpuruwo bifo ọ ga-afụ akwụma ihe gbasara obodo gị ụha ọjọọ ere ha ụchọ
olu nyocha ọfụma na nyocha gị na-ekwugara ya gaa nwere ihe wụ adụtụ mkpịrị akị akpị eji ahụ gị na-ekwu ya gaa acha a na-agwa nwa a na-amara nwa awụ na okwute a na-akpụrụ ya ha aka gị na-eji ya ndị mmadụ nwa ma acha hipụgadoro gị anya kemgbe na mba anyị mere nchọcha ahịa gbasara nwaanyị ahụ akpọga Mary Celeste nwaanyị ọwakwụna ka ọ gbara ịgba ihe mgba gị wụ gaskịa ọwakwụna ka ọ gbara ịgba ama m kpọ na jiri wụ ọlọfeso dị wụzia hero ese emere ya overnight ọwakwụna ka nwaanyị gbaba ịgba ịsabisi ndị ọcha n'ala Naijiria achọghị ndị ojii ọhịa nwaanyị kwobịa as a mistress enwekwa ọzọ nwaanyị kwobịa dede m ihe ọzọ m chọtụrụ ịrụnye aka n'ihe gbasatara ihe anwa bikos ndị a na-asịkwa na a na-egbu ejima ihe nchọburu iji ọ bụ na Spencer pụta ihe nchọburu iji ọ bụ na egbuo ejima nwaanyị mụọ ejima kedu ihe na-eme a ga-eme nne ya o nwere sacrifice ma o nwere anything but ọ dịzị na irrelevant ebe a na-akọwala na anaghị egbu enweghị ejima egwu ịkwesịrị ịmasị enwere ihe chema akọwara gị ihe otu ihe n'ala Igbo ala Igbo enwere ọfọ ndị kere n'ala Igbo ala ji asụ ọbara hapụchakwa mmụọ ndị echi mba weba ha ka akpọga arụsị ala Igbo ji asụ ọbara ana ọbara ahụ ka ọjọọ ọbara nwanne gburu nwanne ya ndị ewu otu kọmuniti wụkwa ụmụnne otu ihe mmụọ ji mmụọ ejima ndị ahụ amụrụ arụbara ime nwa eji olu ọkwa ụmụnna ahụ ka a mụrụ ejima ahụ so gị na-ele ihe mwepụga omekiga ahụ sens omekiga ahụ sens maka spiritually ọ dị wrong because ọ ga-eme affect the whole community so eleba community ga-eji kwado duru ha ọwụ na-egbucha ọla nwere consequences ị na-agbucha dị ejima ndị na-eme ọ na-egwara gị abịasị ga-ezechi ị na-ajọ nwe the first community n'ala Igbo apart from ndị na-ekpekwe emekwuchika apart from Igwuri ebe nwere the first kingdom Igbo land Arochukwu na Ọnịcha mere kemgbe 1600 before that particular time enweghị ala Igbo ọzọ nwere king to eleba na onye mekiri decision of egbu ejima eleba na ugbo ejima ndị ọwụ ndị council of elders ị nwere ike gị bedo ime mgbo maybe o nwere ike wụrụchi 2 or 3 out of them their family nwere ejima ọnwụnwa oshigbu ejima because enweghị nụ king chịga ala Igbo mma ahụ so onye na nyere this command eshigbu ejima ihe niile kwuru omekiga gị lele editin ga ahụchi that water hole ya dị too much omekiga nwe ngoshi it doesn't hold water at all. The argument are standing in any way. Somebody will care for Ashi, yes, I will survive into it. Logically, statistically, Henine Adabagahu. The structure as Portugal declaim. The language itself as Portugal declaim. The history as Portugal declaim. So, Elena, on what ground, just because you could believe all your word. When the criminals who do everywhere, Togahan will be make a money. You understand? I think like a someone will hear and attend fall apart. Come on, I get home and I leave. While Anima, my show fiction. Onye ọzọ I go to secondary school from A to Z. So, onye ọzọ hey, Spencer, na n'otochi dị ọ gaghị abata so adị ka anyị ga-agbapụ okwu anyị ga-abanye na another topic nsị ka anyị hapụ ihe gbasatọrụ ama m n'afọ bụ year week amaghị ha na-akpọ week but the week Monday through Friday ndị Igbo enweghị week sọsọ Eke Orie Afọ na Nkwọ ka e nwere ọwụ ya anyị nwere izu anyị nwere week ka ihe bụ izu ngwa ntietu watụrụ anyị nke izu yes achetala m yes ngwa na-ekwudede okay izu na week ahụ the same thing week will something forget about the spelling week will something every week something very week
very weak. Yeah, dull, poor in nature. Oh, yeah, weak. And that is why people they move from week to week. Spiritually, ka wrote. Kendi bo nwere wizu. Izu wu hezuru ezu. Izu wu hezuru ezu here complete. Here ya wizu. Izu ya wizu. So all the same. Carry weak. Carry complete. Perfect. So what you na-akpọ week in ala Igbo then? No, ha na-akpọzi keri nwa bekee, ha na-akpọ izu ụka. Izu ụka. Ya wa according to their own language. Ka ahụ zula mu. But ozuhu na anyị because gị secha ya otu amafọ. Otu amafọ. So ozuhu ezu. But Igbo zuru ezu. Igbo 4 cardinal points. Eke oli afọ na ozuru ezu a complete circle. Kenwa ahụ complete owu circle. Onwe ngochizu ọmara ụma. So ihe ndị Igbo eji enwewu izu asaa. Izu asaa ahụ ihe mere otu ọnwa. Maka ọnwa ndị Igbo ji agbakpa period nwaanyị eji agba. 28 days, yes. Here by nature. On the ọcha before Kemogajilo season na August season na abịa ndị egbugharishi bịala lucha ihe niile eme akpa ngojiri chọọ. A na-eji enwe ọnwa dị 31 days, nwe ọnwa dị 30 days. Ihe ndị ahụ rubbish. All man create all those nonsense. On matching with the natural sequence. No, the moon is about 28 days. And when moon is about 30 days, and the word month she from moon of ọnwa ndị Igbo jikwa ọkwa ọnwa. Iwala elega ọnwa n'elu agụga ụbọchị. Okay. Iwala emine ha ji ọnwa n'elu agụ ụbọchị ile n'ime ọnwa. Maka ọnwa ji agba ugbere 14 ya 13 times o ji asakolo ọnwa ji asakolo the earth before the earth asakolo the sun. Maka the earth asakolo the sun in 1 year. So before the earth completed that circle how circle got the sun in 1 year. Ọnwa na nwoke ya ji asakolate the earth 13 times. So okay, that's why anyị ji wee nwezi 12 months of the year instead of 13. Oh, anyị nwere 12 months. Ọ kpakpando jiri so Christianity, anyị nwere 12 months. Ndị Igbo ji nwere 12 months. Olo, ndị Igbo nwere 13 months. Chere m akọwara gị ndị Igbo nwere 13 months. Ha ji akpọ enwere ọnwa mbụ. Nwee ọnwa abụọ. Nwee ọnwa Ifeke. Nwee ọnwa anọ. Then nwee ọnwa agụ. Then after ọnwa agụ ga-enwe ọnwa Ifeajọkụ. After ọnwa Ifeajọkụ ga-enwe ọnwa Alọmchi. After ọnwa Alọmchi ga-enwe ọnwa ịlọ mmụọ. After ọnwa ịlọ mmụọ ga-enwe aka akpọ ọnwa ala. Ndị ụfọdụ ji akpọ ya ọnwa anị. After ọnwa ala and ọnwa anị ga-enwe ọnwa okike. After ọnwa okike ga-ahụzi ọnwa aja ana. After ọnwa aja ana ga-enwe ọnwa ede aja ana. After ọnwa ede aja ana ga-enwe azịa ọnwa unu nwere kalenda for Igbo. The last ọnwa wụ ọnwa eji akpọ ndị ụfọdụ ji akpọ ọnwa ụzọ alụ kwụsị. Ụfọdụ akpọkwana ya ọnwa agbara. The last ọnwa the 13th month. Ọnwa agbara. Then afọ anyị nụ afọ 5005. Okay. 5004 ka anyị nụ. Ọ ga-agwụ na September. By September anyị aba 5005. Now the question I ga-ajụ nini elekwa anyị ji agụga 5005 ndị ọcha agụga 2000. Na yes, ndị Igbo ịma na anyị na-advance kara ndị bekee anyị ma gị jee Ileja ọ gị jee Igbo Ukwu nwere ite ndị ediscovera after carbon dating ga-ahụ na ite ndị ha nọ na about 3000 BC 3000 BC. And they calculated 3000 BC to date now. Ga show 5000 and something years ago. All those iron artifacts really very, very complicated.
No. So the issue ahụ because ndocha ji mara ihe ma nwe ji nwee consciousness ka nwe bidoro gụma afọ. Because of their consciousness. Na nwoke ga-awụ common error. Na anya nwoke anya enwe na our own common error. Because for us, for money to own igbe, money igbe, that create complicated designs or we take there's something that you can read today and understand. 5,000 years. That means our own consciousness is about 5,000 years ago. But I not only consciousness, I put the Iron Age. Maybe the normal with iron, complicated iron works, materials. Bini bros. Those bros is on Bini on the Igbo. Most of them are shocker. Here no got Bini bros. Imana Okomina Hangoko. You are the only thing that only Igbo does make any will action people, but all unfortunate that na umuhenda half mana. You are give up one day Benina, she won't worry that bros like a happy. Maka from history. Nwere ihe Spencer o send the message na ga abata but o si mu njụọ gị that na ọ bụrụ na ndị Igbo to you now Igbo tribe is perfect. Na Igbo tribe onweghị ihe ọjọọ dị maka Igbo tribe. But ndị ọ na onwekwa na otu mkpụrụ ihe ndị Igbo na-eme ị ga-asị na ọ dịghị mma. O nwere otu mkpụrụ ihe ndị Igbo na-eme. First of all, Agwamia Igbo tribe were a perfect tribe. You want me to? Agwamia Igbo tribe were a perfect tribe. Hem gwara ya wụ that na abịa ala Igbo ejiri nwe in every other tribe enwere ndị ọjọọ. But after alashi that the government or the constitution of Igbo land ahụchi ndị mmadụ jesu motion because onye Igbo so n'ochi. Ka ahụ nke m bịa guess. Gị wepụ asị omenala Igbo or ọdịnala Igbo ahụ kwadoro ha ọjọọ is what I am trying to argue you. Even in my compound, even maybe in my house, I can worry on your job. But him again with that man, give me a quote that Omena Libo. I hope I don't know how job. Can't came to or Nalibo. I hope I don't know how job. I'm not making my argument. Can't come on, come on. But the one mom shaking that the one on your job, Nalibo. Oh, baby, on your job, even though don't be no Georgia. Ndoshin and Dama. Watch them go tackle. And when a mom made other shoe, internet, you are so. Watch my young mistake in the boy you add the shoe. May wear ya. Open up a she shoe in Pekele. Oh, you size me. Well, my not 1 year ago. You move, Chanama to head it. You show him what I'm first to issue one. Secondly, only about 5 sides. Oh, time so ma mere ya ọ ndị Igbo mere ya akwa ndị ọcha aslam ndị obodo re njọ enwere ndị obodo nrikwa ihe arịkwa good ma nwe mekọgakwa ịwara so ọ na meziri mma mara ihe because nwe ebe ndị ọcha anụ the fact that na asị ga-emere ihe rikpa ebe does not mean that ọdịnala Igbo or omenala Igbo or ọdịnala or omenala that particular community kpọga aha kwadoro ha olu you are Igbo before nwaanyị ji awụ nwaanyị ejila mana nwoke tupu nwa alụọ ọwụ maka na ọwụ na iwu ji ya olu ọwụ nwaanyị ọla ji atụsi eme na iru mgbe kpọtụ ibi ugbula ka ahụ tatụ nwaanyị ri aha achọghị dị ịma iwara achọghị ịma mgbe o mere eme alụla ha ime ị hụrụ ya ị naga afọ asị nwa ahụ nwaanyị ụbaji ụmụnwoke anyị na-abịakwasị ọ bụrụ na ịtụ gị ime bifo alụọ gị anwa ma ị ga-atụta ime ma alụbata gị na a ga-achọ ka ịtụ ime bifo alụọ nwaanyị ọla vajin ịma na ha eji eme ọwụ ama na amachaghị nwaanyị ọla vajin enweghị n'iti ntụfịa nwaanyị ọla vajin enweghị nwaanyị nwoke ahụ kwara gị ga hapụ ya chọrọ onye ọzọ nwaanyị ọla vajin enweghị bikọz enwebeghị bara ebe ahụ je lalu ebe ahụ nwaanyị ndị eji akpụ ụjọ nwaanyị mebi nwaanyị nwaanyị eji akpụ ụjọ nwaanyị itere ime gbanwee complication ime afọ ya ọ ya ma na je chances ya nwee mụ nwa ewala ri
anụ dia but nwaanyị enwebeghị ihe mere gị emome ya moto aja sọrọ nụcha doma ya factory agbabeghị ọ chasis ya lebekwa 20 years ọ ka akwa chasis ọwụ mba dede m o nwere ndị na-enwe ihe a na-akpọ medical issues ọ bụrụ na itele ime ma enete na o nwere ka ahụ na special case ọ wee different case entirely ekpa m all things being equal ekpa m naturally nwaanyị ama nwoke have nothing to fear ka ahụ a different case ka m kwuga nwoke ịta akpọma ndị sị gị aga ga-akpụsi ime before ya alụọ gị dipend na gị kwere ya wụ ya but nwaanyị ma ha ekwechighị ikpe ya na akụmakwụchakwana gị a na-alụmahụ gị ka a na-amenene ga-ala is alright ọhịa na ọhịa ha na-emenụ ma ịdị gị ime de na agaghị alụ gị onye ka aha bụrụ na exactly ọla is alright ọhịa mere eme ahụ na m ndị o mere hụkwanụ ndị a lụrụ arụ after how many years onye ahụ amụtaghị nwa nwoke ahụ ahapụkwa ya gaa lụrụ onye ọzọ gaa hụrụ iche na ịmana ọkpachi gị jiri chọọ ya ịma anyị jikwara enu ji ekwu ihe gbasara ha nwaanyị ji elu nwaanyị ihe mee asị for mmehie and oshi ngwa nga wara ha ikpechighị ịchụ nwaanyị elu alụ maka ịchịlụ nwaanyị ọzọ nke nwere ngwa ya bụkwa ihe ọzọ maka oge ahụ ịlụ nwaanyị 2, 3 na 4 abụghị nsogbu nna m nwere 13 ha niile jicha hapụ nwoge onye ha isitega okwu one day maka nwa nwoke ichekara ka aka ọkụ ya o nwere somebody si na nke ugbulaka bụ TikTok women gbakwara m ike ụmụ nwaanyị Igbo ngiri gwa about 9 of them ji anụ na TikTok everyday eziokwu ọ bụrụ na ị kwuru but ịma na ọ bụ ọdọ ịma na enweghị aka ọrụ mere eji anụ ọwụhụ bọdọ ihe mmanụ ga-emere onwe ya ihe nwaanyị ga-emere onwe ya anya adịjụ eju ana ọkwanụchi gịmakwanụ o nwere ihe riche ewerechi o nwere nye ga-anụ dị ya na-asachi mebi ihe gbasara herbs ọ na-asachi something ga-aba na yuru ga-eme ya ya develop onwe ya enwe ji achọ ebe akụ gachara ebe akụ ga-akụkọ nwoke na nwaanyị ebe akụ ga ha enwe isi na ọdụ ọkwachakọra ihe gbasara ụmụ nwo gbanwe ga-ejinyere ụmụ nwa aka ihe nji achị ọchị ya o nwee ndị ha nụ ihe ugbu a ha ga-asị Malin onye ọcha you're guilty as charged ana m anọ na TikTok do na ana ọ bụghị nọ ebe a na-agba ashịrị ka m na-achọ o nwere ndị na-enweghị aka ọrụ nwekwa ndị na ọrụ ha bụ na TikTok o nwere ndị ọ bụghị ikpe ego ọ bụghị iche emetụtụbeghị m penny na TikTok not 1 naira not 1 penny ọ bụkwa na ihe nji na TikTok but ị ga na my people ga-eju ịbabela peji onye shigari onye kuziga peji eshiri onye megha gị onye na-akụzi ka esi eshiri gabela peji ya mba ana m elele agala m nke ndị na-eshi nri yes agala m nke here would the thing kwesịrị na-eme somebody interesting if you eventually find yourself in na-ewele iwe o nwere ihe maka ana m eri nri m na-adị healthy anọ from TikTok o nwere one woman echefuola m ahịa tomato paste nyawa na-eji aka eme bread with vegetable and fruit nyawa na-eme like ebe ha obi tọchara m ana m emezi tomato paste mana amaghịzi anything ihe a n'ahịa ma paste ma ntamimo then nke tọkachaziri m this week bụ na m bịa mee this cake iweta cake a I could not believe I did it with just oatmeal. Anọ n'aka nwaanyị ahụ ka m si mụta. Okay. Okay. In every community, TikTok were community of itself. In every community, enwere ihe beneficial. Nwekwana ha adịghị beneficial. So ọ dependere ebe ili n'initu. Eleke ịdabaga ime ọ ka edi beneficial ọ karịghị beneficial. Na nwaanyị na TikTok na spend that time ya study ma ihe gbasara all this thing ikwe na ime ibeki ihe ịmụ ihe gbasara maybe soyi na arụ ihe ndị na-eji emecha or marketing one kind of marketing ọ ga-adịla useful idu ga hụ some men ụmụ nwoke lousy men jabed another woman jabed nwa akọ ihe gbasara nwoke na nwaanyị ọha ịbaba ije okay that thing elu uru ọ ga-abara gị ya mabiga gwara m elu uru ọ ga-abara gị ụmụaka na-eme ndị nke ahụ ụmụaka like ihe anyị women ụmụaka most of them na participate there which are old women
women much no motoreto. Internet akoga rubbish. Program how I na-eme bụkwa one thing. Oh, just unfortunately, but hopefully soon. The time not dig too far. They the meze mmụọ ga-abata TikTok anyị emewe ihe na TikTok instead of just ha a na-akụziri ihe gbasatara Igbo na-akụziri ihe gbasatara omenala Igbo in particular ka ọ hapụ ifu dede m anyị anọzuola ka anyị gbapịa ọsọ biko m chọrọ ka iwere this minute kọwara anyị gwazi anyị ihe gbasatara otu a dede m Spencer Ambassador Spencer abataghị ka ịkọwazia na ihe ahụ propaganda ahụ bụ na-achị nyekwana anyị ndụmọdụ otu anyị ga-esi dị satisfy content with our tribe and culture and tradition and everything. Biko dede 1 minute. Ịma na akụkọ akọrọ akọ ana onye Igbo ji apara ya isi ukwu especially akụkọ ọjọọ gbasara Igbo nnọ ga na-agbalị tupu gafọ akọtọ m obodo isi maka iwe onye Igbo ịkpọ ndị Igbo ndị ọjọọ emechaa ya wụrụ achịcha Igbo ahụhụ ndị ọjọọ ekpọkwuru nwoke onye ọjọọ ama na ejila agbalị onwe ya Igbo enwe mamshi Igbo he niile ndị Igbo menere mma he kwugawa omenala Igbo na ọdịnala Igbo akwadoghị ha ọjọọ onweghị mgbe o ji kwado ha ọjọọ ọ njikọ o jiri gbagịsị gị nwoke asha na nwaanyị na di gbagịsị gị emegbula nwaanyị isi igbe gbagịsị gị egbula nwa enwe nne na nna ị hụrụ ya omenala Igbo asị gị ewela ha wuke gị ọ dịka gị jee zọmala mmanụ jee du isi ga anwụ ime ya maka omenala na ọdịnala asọpọtụ hụchi gị na mmanụ ihe ya n'ike elekwa mkpa omenala ahụ ga-eji sọpọtụ ọchị egbuo nwaanyị nwa nwoke na nwaanyị mụrụ azụ ahụhụ ya azụ ọwụ di nwoke di nwaanyị tụmara nwaanyị ime nwaanyị ara ime pafọ ime na-eme nso mụọ ejima abụọ achị anaghị egbu mgbe egbu chenu nu ha enu enweghị uche enu ya o ji arị mma mmadụ ga-ekwu ka ga-eche hipụ ga-echegache chekwa na mmanụ ọwa ha anụ ọhịa ọwa agbagịsị ha eri asaa ga-achịrịchi agba ị ga-agụ ọnụ ya lenu ma ọrịa asaa ha hụwa akụkọ akọrọ akọwa ọgwụ okwu achị Igbo enwe nga nwochi Igbo ejima ekwuola m ya ndị ekwu ekwuchi ike maka eme na nnyocha enwe na ndị fọrọ akpa ochi o mere ajụ ọmụmụ mmadụ na ama na-atọ na nwa ezere isi onwe mgbe maka onwe nga ochi mee ewe akụkọ akọrọ akọ iji rie ndị Igbo ndị Igbo okwe aka ama anya ahụ na nwa bika anya ha na-akpa eze ya anya ma na nga mmiri isi popu gbagoro anya afọchimakwa na nga ahụ ọhịa hụrụ anyị fara na-ekwu ọwụcha anyị kwugachi ndị Igbo re perfect ha kwugawu anya mara ka Igbo ga-eme mara ka Igbo a ga-emefu Igbo ejila egbula ọbịa ọ na-afọ nwa mmụ ndị Igbo abịa obodo anyị bụ Naijiria ndị Igbo so ndị ya naba ọbịa jee leele mmanụ shi eji bịa nga nụ mmadụ hụ ga-eme ya pay ya the best food ma alawalo mama Igbo kwubula ka ọ na-afọ ka igbu nwa gị mụrụ amụ olo omehụ biko na ụmụnne weta unu uche n'ụna ga-ekwu ga-ebigbo n'ụnyaahụ omeghala Igbo ndewo dede bụ ọ anụla na ya taa nọ dede m maazị eze mmụọ ihe anyị Chukwu anyanwụ agwala na anyị taa na onweghị oge ndị Igbo ji egbu ejima ụkwanogo oge ndị Igbo ji gbuo anyarị AI bịara ma na AI bịara convert kwa ha sịkwa na topic today bụ maka anyarị and twins ndị niile batara anyị Chukwu gọzie unu. Thank you so much ndị niile ba join anyị. Michael Chicks ahụ na ịbatara but you're late already because anyị emechala. Welcome my brother. Mbọsị ọzọ anyị ga-alaghachitekwa azụ next week ka ọ ga-akọwaziri anyị dede eze mmụọ ga-akọwara anyị maka ihe gbasatara week January Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday being ihe ọjọọ ndị ọcha wetara anyị ma ihe mezienụ m ga-asị n'unu ka anyị hapụ na ya nọ ka anyị gbapụ ya ọsọ until next week. Ụmụnne m na ụmụnna m jisie n'ike ka chi fonu ka anyị endezie ndị TikTok chetukwanụ ntakịrị ka anyị endecha nke StreamYard, Facebook na YouTube.